Ukpokwenu. Yeah. Ukpokwenu. Yeah. Ndị Ukpo anyị kwezuenu. Anyị ga-ajụ. Abiago ibaji dia buzegwo Okwe kene dile no jalo bande abiago ibaji dia buzegwo Kai geni gwani chisi besa na lefo igwe ni gadelele onu mekene ezigwe apagi duso Ogwe kubu na nkiti Patrick, Jonathan Mechi, the man is good to down. The man is good to lay on the Nepulu Bodobu, as in Wamulobi, on the make an egg, the man of Balamego, the man is good to Balamego, the man is good to Balamego. The man is good to let only make an easy one back to some. Kanjana Kiligano, Chipo Williga, or Bulumo Wenyananya, Akajato Yakene, only make an Dr. Ailika, alias 24 power. For my service, you more. She wanted to know one of you more. Executive Director, Patina Sotel Sihala, Ebu Shaman, Orthodox Catholic Church in Parish, Power Dogu, of Luma Benanya, Chief Honorable, you can work alone. It's the one. Of football, only make an egg. Honorable, Agunia, Osisama Keke, Ochara one of football. Every member, Anambra State House of Assembly, Edirade, Chief Dinna Onakibe, Caesar. You're watching a mellow one of football. Managing Director, Unicap Banman Nigeria Limited. Only make an egg. Ebu Chairman, Banana Local Government Area. Engineer Jim, Subuemeka Nyeche. Onitsha Local Government Engineer. Owele Nobo Okula Hawan Okubo President General Oko Improvement Union Wanye Chodobu
ekpe igwe democracy anụ na-agba ebe ọ na-aka nri managing director Demba group of companies onye m ekele gị Jehanduka onye m ekele ezi nwa abaghị dị nsọ Jehanduka bịa onye m ekele ezi nwanne m abaghị dị n'egwu otu omewe n'ọkpụkpọ Managing Director Jehanduka Sons Nigeria Limited asịna mbelede nyere dike mana enyere mbelede onye m ekele gị o ezi nmasị m uwe bịa eleti ebi iji isi mmiri onye m ekele gị o isi mmiri wa n'ọkpụkpọ nwabalị ukwu bịa ezi nwata ghale yo onye m ekele civil servant odogwu so na ndị a na-ekwu n'ụkpọ onye m ekele gị o ka ike n'ụmụ diji ka ike n'aka jako Interland odogwu ibe nwoke gwụlụ gị na rụ Interland gbalụ m egwu Interland gbalụ m egwu Interland gbalụ m egwu Interland bịa onye m ekele ezi nwa abaghị dị ụsọ Ngozi stọọzụ odogwu onye ọma ọnwa na-etili ụkọ ọgbalega ka nsule m ụgbọ n'isi n'isi Leonard bịa Leonard gbalụ m egwu Leonard gbalụ m egwu Ngozi stọọzụ bịa onye m ekele ezi nwa abaghị dị nsọ Chikwesi onwosi nara oke nwa onye m ekele gị o Maazị Philip Anazodo Managing Director Million Nigeria Enterprises Nnewi Maazị Ambrose Wokemodo Chiomaka Chowon Ọkpụkpọ iso na ndị anyị ji wee bilio Chifema Nwoke Chimasha obere nwanyị n'ife karịrị anụ si gaba n'iru na egwu adịrọ maka na egwu adị atọ bụ owe bulu ụzọ Chief Jene Mera German Base onye m ekele gị Managing Director Jene Mera Sons Nigeria Limited Chief Jeb AKK Scholastic Council of Education Anambra State It's a recommendation of Break and Brother Super Sound ezi nwa amụrụ n'obi Chief Rafael Ezike Managing Director Chinedu Transport onye mana Jos Kibio Maazị Julius Azubike Ogon Weto Odogwu Belisi Chukwugbo Melonyo na Tiara n'ụkpọ Eka na Bogo Igwe
basi gbalụ m egwu onye mmadụ basi gbalụ m egwu onye mmadụ basi gbalụ m egwu onye mmadụ basi bịa olu m ekene ezi nwa abaghị dị ụsọ Chief Cletus Obi Managing Director Obian Bros Electrical ezi nwanne m asị na mmiri gbanwe na ọnwa ga-eti olu m ekene unu Chief Boniface atọ mmadụ obele nwa iso na ndị yiri mberede n'elu ụwa Maazị Paul Obidegwu olu m ekene gị ezi nwanne niile nsọ Prọfesọ Jerome Bazo Profesọ Bọwana Ọkpụkpọdogwu olu m ekene unu Silvanus Abazu aka na-akwala ụgbọ moto olu m ekene gị ịnụgị gba nnara ezi nwa mụrụ n'obi gwadịa na m iso na ndị ji wee bili jide ka iji egwu atụna gị abịa na ụgbọ niile ezula ezu ụmụ nwoke so wee bili ụmụ nwaanyị so wee bili ụmụaka so wee bili n'ụkpọ olu m ekene ba Sicilia Nwankwọ ezi nwoke eze n'ọsụ menye nne mụle kasịa kene iso na ndị a na-ekwu n'ụgbọ olu m ekene mama Ideli Ụnachukwu Oliakụ dị so wee bili n'ụgbọ olu m ekene gị kenelu m merie gị ọnụ olu m ekene ezi nwanyị na-akọ ya dị nsọ Madam Violet Pani Okeke olu m ekene gị Kemaka Stella Njeche unu so na ndị a ji wee bili n'ụgbọ lezie na anya nke ọfụma Madam Dorachi Okechukwu olu m ekene unu Madam Abigail Ụnachukwu iso na ndị a ji wee bili bisite ndị ụgbọ niile gbalụ m egwu ndị ụgbọ so gbalụ m egwu ndị ụgbọ bịa gbalụ m egwu ndị ụgbọ bịa gbalụ m egwu ndị ụgbọ so wee bili olu m ekene unu Mmadụ mere n'ụwa ga-eji ekwu maka ya maka na egwu adịghị atọ afọ wee buru ụzọ anyị na ya Chuks nwa mama rapụ ndị na-amasịrị mmiri ọkụ barịsta na mmiri bụ ọnwa na ọnwa ga-eti nke ọbụla asị okwere omume Barịsta na Nwankwọ anyị na olu m ekene pa Ogbuopi